Azụ bụ ego ole? 115. Ọkọchị na godo azụ ka mfụ azụ nwaanyị na-akpọ 115. Nke bụ 115. Ilalo 500. Eh? Hey! Udo ni o. Enyi wa chuku. Bonisa. Dalo. Isi na ego ni? 100. Ile 900. Ngwale si no 1000 o. Ejilo m 200. Ọ bụ na nji nke inye yi. Let's say 1000 o. 200. Let's say 1000. Ejilo m 200. Inugo? Oh? Kechelu m nke bulu ibu. Ego ndeba. Mighty no Umuchu. Ayi ekenye nwanyị. Bịa. I'm fine, no? I'm surprised. Well, go tell him my gift. Thanks, sir. Oh? Well, go tell him my gift. Ebe ihe tolu ka kpangole fụla azụ nwaanyị mmadụ bịa gbakọli ya. Just si Chukwu gozie ụlọ zuru isi ọmụmụ. Inugo, welu gotelu nwa gị so. Oh? Let them contact all God. Amen. I bless you too. Amen. Dalo. Well, 50,000 now. Well, you support oh, just Canelo Zeus family. Sir, thank you. So Wadro. Oh, every chill is miles 1,000. Oh, I mean, 50,000. Did go see now? Makubaya canon, Kitasina, Mapali, and Agadumai. I will see. Aya sapana mudum ketao. So it's your noble. It's your more brother. Hello, we go the brotherly. You but what are you now? That's a okay, I'm in Japan now when they are Mbasso Wadro. Alright, wine. Ngwajabezia na chiga zago gepele. Pop one now for today. Oh? Thank you. Inugo. Ngwagabazia o. Kaira o. On nwanyi bia na ele azu. Ton on asima we si. Money ana emu di fa. With whisk cream open iru. Wa pia otabia mama mi na azu okochi. Ke na ele. O ka akpụ. Adumeli akpụ. Gota akpụ ihe. Adumeli akpụ alaikere m akpụ. Nke na alaikere akpụ nwaanyị. Ọ ga-arị ka like. Ngwanụ ka mma mere ya emelụ nwaanyị akpụ wa n'otu tie. Na ya gbadatago. Ka anyị blọk go nwaanyị akpụ a. Bịa n'inwe isi ọma. Ka ebe ba space. Bịa nwaanyị akpụ bịa lesi m akpụ. Bịa. Okay, kebelo da akpụ eke. Imini ya. Ego one ka ị na-ele. Achọrọ m akpụ m ejilie nnu. Ego white o. Bịa. Mbana ya. Wọ́n support onwe yi. Inugo. Ebela anyị kpe Chukwu azago gị ya. Ọ 50,000 naira dị ebe. Dị ofolo support onwe yi. Ego ga-akpụ mma ihe ose. Welo. Sewusi. Na oge ije. Ma ị na-edere nwa m. Ị na-edere nwa m.
Canal of Zeus family. Bless you too. Amen. And the word you too. Bye bye.